Okay. Good morning, my people. Na inweta ozi n'ụtụtụ a. Kenneth Shibeze. Yes, Chichi Nwachi na-edo ama nnọọ nọ na mute. Odago, Shibeze, good morning. Well, very venture ka m lụtụrụ ndị be anyị aka n'ụtụtụ a. Odago. Very venture ka m lụtụrụ ndị be anyị aka n'ụtụtụ a. Ịmalụ na eziokwu na ya ma na be anyị na-ebighị ebi be anyị kịta. Ebighị ebi be anyị kịta, mana ọ na-ine ilu a kịta. Ọ niile niile a kịta ya ama na ife ahụ ndị be anyị na-alụcha na-atụkọ ego eji eme dis ilo na Lagos, wish na ọdụ mma because na ife ahụ ebe anyị na-eme biznes. Ịghọtago ebe ahụ ebe anyị na-eme biznes, ịghọtalụ. So ọ dụkwa mma na ihe edozi ebe anyị na-anọ wee na-achụta ego, ịghọtalụ. Mana o nwere one thing m chọrọ ka m lụtụrụ ndị be anyị aka na ife anyị na-eme. Ife m chọrọ ịlụtụrụ ndị be anyị aka ahụ n'ọdụ mma na anyị na-edozikwa ebe anyị na-achụta ego, ka anyị na-edozikwa be anyị. Ife nji wee sị ka anyị na-achụta ebe ọ wụrụ na ị na-anya ịfụ na majority of ilo niile dị na Lagos wo mostly ndị Igbo dominatory street niile dị na-agụ ahụ. In fact, most of this building niile flavor ndị Igbo nwe. I know a couple of buildings here ọ ndị be anyị nwe. Ịghọtana. In fact, nke nọ n'aka ekpe nkịta ahụ onye my community nwe sef. Onye nwe ewu onye the same village sef ka mụ na ewu. Ịghọtana. So na okwu nchọrọ ịlụtụ aka na dete nwụ na asịrị na anyụkọsịa mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ọwụ na ndị Igbo be anyị nwere ike ịda atụkọsị ego wele ama interlock na street niile ebe ndị be anyị nwere ụlọ na Lagos. Majority of street niile ebe ndị be anyị bi na-agọ ha atụkọcha n'ego compound to compound wee maa anyị interlock mmiri zoo ọ pụọ. Ka ebe bata na ya take that same initiative back home, we can do it. I've just thought about it, you know. And the problem ndị be anyị na-adị enwere ewu na ikwughe okwu ịlụ ilo or individuals or banks or ndị nwe ka o si wee do ịlụ ilo na east. Ifu ebe ndị mmadụ ya ada agwa kedu ife gọọmenti ya adazi alụ. Mgbe ajụjụ ka m chọrọ ịjụ ọ na Lagos steeti gọọmenti anọghị, ọ na ịbịa na Lagos ọ na Lagos steeti gọọmenti anọghị, mana ndị be anyị mana na ilo awụ property ha ife du n'ila and na alụ ilo no property ha ife ya appreciate n'ila. Ịghọtago. And they know for their own convenience ka ha wee nwee ike na-aga about their business without any stress or any hindrance. Ịghọtana. Ndị be atụkwasị ego compound niile nọ n'ila nwere ego ne ha ketalụ. Ife ebe niile a nọrụ ife ahụ within the space of ebe 2 weeks ka ebido mawe ntalọkụ a. Ha na-alụ sometimes day and night a na-alụ na-amụ ọ na-aga. Look at how neat ọ dị. Why can't we just take this initiative back home? Echekatazie gọọmenti ekwe ha abịa building to building onweghị compound ya abịa. Just for instance kịta na street ya anyị nọ kịta, each compound nọ na this street ketalụ I think 750,000. Aside ndị nyelu 650,000 if I'm not mistaken. Aside ndị decided to give more. Somebody like onye nwe warehouse Otago. Somebody like Chako nwelu warehouse ebe ọ na offload afia na azumeba. O nwere about ebe 3 or 2 warehouses na azumeba. Nyanwa wetara mo. O nwekwara hotel dị na mgbago ebe. The man who the hotel wetara mo. Grandmate wetakwara mo. Otago.
ndị ahụ ndị na-eme commercial activities n'ire a, so they decided to give more ka ewefu na the thing na-aga aga. But minus that, the whole compound niile, houses niile nọ na this street, ọ bụla flat by flat, the whole houses niile, landlord niile nọ na this street, 650,000 per person. Ka ngosi gị ebe amalụ ihe before you decide to continue with the job. Ịghọtago? Anyị na-eme ya ọ na-aga aga, onwe onye dị against, so we can do it in the east. Ha dịrị ike ya bata na each compound and family na east kịta, ya afọ onye nwere ike iwepụta ni 650,000 or 1 million. Osike ike onwe family ya bata kịta na Igbo bayi, ị ghara ịfụ ofu onye nwere ike isi ka o wepụta 1 million or 1.5 or even 700,000 na that project. Ọdụrụ possible. All the level ndị Igbo melu n'ala ọfụma. Ịghọtago? Ịghọtago? So ọ bụrụ na anyị na-eme the thing na in a far land, ka anyị na-echetakwa bayi, we can do it home. I just thought about it this morning. We can do it home. Etu akịta isi wee na-alụ ọwara ụzọ niile do na-agọ apụta atụkwasị ego anọ meeting. Don't get it twisted. Almost building niile nọ na street ya, 80 to 90% of building nọ na street ya ndị Igbo nwe. Almost 70 to 90% of building nọ na street ya ndị Igbo nwe. Ebe a ka akwụsịrị ya, ebe a kịta ka akwụsịrị ya before. Ịghọtago? Akwụsị ya ebe a, then orukwa ebe 2 weeks ago, ebe 1 week plus ago, ọzi ebe 2 weeks ago, ebido from ebe a kịta wee mara ya wee gbadaba within the space of 2 weeks. Within the space of 2 weeks ka ama na-alụ ife a amagolu ire achalụgo ọkụ. Any building kịta nọ na this street kịta, ife niile efuru ndebe anyị nwe, ife niile efuru na-egosigo ndebe anyị nwe. In fact, onye nwe ụlọ nke asefụ dụka ọ nọghọ Nigeria because a na-ada eme offload afia na obunata afia. You see? So kedu ife kpata na ya use this system of anyụkọsị mamịrị ọnụ ọgbụ ụfụfụ. Ọnwụ na-apụta na street ọnwụ na-apụta na ile ọnwụ na asị each compound n'ebe a weta ife dụka 1 million or 1.5 million. Na-ewere aka ụnụ were ntalọkụ mara ilo ụnụ. As a matter of fact, ilo eji ntalọkụ lụ wife na last keveziketa kwụsị ijene n'anya ịfụ na nke ife anyị ụbara na street be since over 15 years emebibo, mana a lot of quota government ital from that time to kịta emebisichana. Ịghọtago? So why can't we apply that same strategy? Ebe ọwụ na anyị nwere ike inegalụ Lagos State Government anya were alụrụ be anyị, were alụrụ ilo ebe anyị bi na Lagos. Ka ife kpata na ya inegala Anambra State, Imo State, Abia State, Enugu State and the Ebonyi State Government anya nwanyị na-edoziri ọwara be anyị, hapụzere ha Federal Road and ụmụ Commercial Road ụfọdụ ha lụba. Ịghọtago? Chee ya o. Ịghọtago? Chee ya ọwụ na ichee ya ihe afụ na sense dị n'ife nna agwa gị. Ichee ya ihe afụ na sense dị n'ife nna agwa gị. Ka egwuregwu alụpụkwa na nka grandmate alụrụ ya alụ. A lot of street ata ikọluge nke do next to that one ata igolugo ha ncha niile, ata ilo niile ahụ kwụrụ pịakam and the ndị lụrụ ya ọkwa majority of ụmụ Igbo. So ekwuzie ka alụọ ya na Nnewi, ife onye ya nọ somewhere asị ọ na gọọmenti ya nọghọ na Ezugo. The other day I was calling out banks. The other day I was calling out banks. Mmadụ sị m Ezugo na ọhụ ndị bankị ka ịlụ ilo dolu na gọọmenti. Nke a kịta a na-alụ ebe a ọ gọọmenti na-alụ ya? Nke a kịta a na-alụ ebe a ka m na-ajụ ọ gọọmenti na-alụ ya? Ọ individuals na-alụ ya? Ọ individuals na-alụ this one? Ọ individuals kịta na-alụ this one nọ na kịta ọ gọọmenti na-alụ ya? Kiche na Lagos State Government anọrọ ya? Mana individuals wepụtara ego tụka ya were alụ ya maka na ha ama n'ebe ha bi. So abịa na development obodo, o nwekwara ozu ndị mmadụ na-eplay. Ọ na ine anya fụ na gọọmenti adịrọ functional,
anyị ewere aka anyị doziri be anyị ọwụ na-eme this thing each family eweta 1.5 million 1 million depending on ntu esi wee kụ ụtụ dị n'ile ahụ alụpịasị ya iro niile gara n'ime obodo be anyị hapụzielu gọọmenti ha chọzie elu mejọ 1 ha lụọ ha agaghị alụ ha hapụ ya efere ya so a na-ekwuye ọdụka ya sị na amụma ekwu okwu look at ịma na ife ngara kịta ọkwa within the space of 2 weeks ka ifere eji wee rụ ife niile a nga na-alụ na yo ụdọ niile efuru niile awụ ụdọ eji wee gbasịsị intalọk ndị Julius Berger butere ebe kwasị ntalọk niile a na-amụ ebe a ndị Julius Berger butere ya ọdago ntalọk niile a na-amụ ebe a bụ ndị Julius Berger butere ya efere ya ifuru ka dị ọrụ si aga unu niile efula ebe a unu ndị Igbo nwe unu niile efula ebe a ịghọtago ndị Igbo nwe unu niile efula ebe a let nobody deceive you ịghọtara mana a na-ekwu ya ọdụ ka ya sị na ama ife ọ na-eme anyị na-emekwa ya ebe ọdụ mma mana ka anyị werukwa nwayọ yuzukwa this same initiative by ịghọtago ọ bakwara eke ye each family 1 million 1.5 million ịghọtago ha eme ka eke dị ụtọ ịghọtago onweghị family nọ be anyị kịta ya abata na that family ya afụ onye ya ewepụtani 1 million or 2 million ọ dịrọ possible anyị enwerịrị ofu onye ya spendịrị 1 or 1.5 million n'afọ the whole family eti ihe ọrụ ewere aga nwanne daalụ wadonu ịghọtago ok nke a wee wuru okwu ịtụgharị uche efere ya elu otu shani ntalọkụ niile anya nwa niile brother ava elu otu shana ntalọkụ niile anya nwa niile kwefere ya elu otu shani ntalọkụ niile anya nwa niile onye nwe unu nke o wetara mmụọ because nya nwekwa nka o wetara mmụọ nya nwekwa nke eni do at the end of the street ebe eni because ọ na-offload afịa ebe a na-offload afịa ebe o weta more money wee support ife a na-alụ ịghọtara na elu oducha gị ntalọkụ niile by this time next 1 week or next 1 week to 2 weeks ilu a ifload etu a ka ebe niile eflo a na-amụ ntalọkụ within the next 1 week or 2 weeks ilu a niile eflo ebe a aghọrị ntalọkụ ọ wụrụ etu anyị si eme ọ dịkwa mma ahụ mana ife na-ekwu uwu na ọ wụrụ na anyị nwere ike ime nwa ife a na be onye ọzọ kere ife kpatara na ya eme na be nke anyị nyawu ife na-ekwu if we can do this n'obodo onye ọzọ ka ife kpatara na ya eme nwa ebe anyị ekwuo ime ebe anyị kịta onye ọ na-aba na gọọmenti anọghị soludo nke gọvanọ of Abia steeti gọvanọ of Imo steeti nwee jụọ ha ajụjụ sị ọ na gọvanọ of Lagos steeti anụrụ ya ndị be anyị wee were aka ha wee tụọ alụ wee na-alụ ilo ebe ha bi kedu ife kpatara na ya atụ dị same alụ werie na-alụkwọrọ ilo dị n'ime be anyị enwere individuals nọ na East na-eji aka fa alụ ndị dụka bishọp ọzọ bụrụ ndị dụka ọji oko isi nwee Canary Ward ndị dụka ọji oko isi nke ọzọ nke uru agụ anyị nwanne akọnalisis ego na-eje ije ọdago at least those people ji aka ha wepụta ego ha lụọ izu ndụ world man ha lụkwalụ during their own time ịghọtago izu ndụ world man ha lụkwalụ during their own time o nwere ndị lụgasịkwara the same ilo during their own time. So you see, okay, you see, ndị dụkwa ọji oko isi ha and a lot of other people ndị mere ife ndozi obodo a na-etizi ma street light, those are very commendable. Ịghọtago anyị were ya eduzikwa be anyị
look at Ila within the next 2 weeks Ila kịta dịka obodo oyiwo mana nke a anyị nwechakwa property ebe ahụ mana nke dị n'ụlọ wụ baye nke ahụ wụ nke anyị ijechasịcha unu bata you drive for network na-akpụ jee ka ifu nke ọjọọ oke isi rụrụ jee ka ifu nke ọjọọ rụrụ ka ifu ka usi wee du smooth ịdakpuo na nya marie mmakọrị ụzọ niile si wee babe ha babe ndị bụ okeke Ifeọma ọ na-asọda anyị nsọ Ifeọma ya asọda anyị nsọ ndị Igbo ife akwụkwọ ọlụ mmepe obodo ka anyị tupu ya alụ different PGs go different PGs enwegasịrị ndị community leaders enwegasịrị adopt on this system ndị street na adopt gasị na Lagos enwe union na street apụta discuss osi oke na each compound ya atụ ego ole dị otu a ewere enwe ntalọkụ n'ilo machasị ntalọkụ n'ilo ile adụ mma we can do it in the east ndị PG village heads ha ncha niile youth wings adopt on this strategy bill on the whole compound iwu na ya freely ofu onye just like nke ndebe dike keta aya freely ofu onye n'ime family ya ye wotariri ego nke ndebe okeke ya eketa nke ndebe mbọnụ ya eketa nke ndebe ojukwu nke ndebe nya different families wee gbadawa different houses different compound aya freely one person go no trailer na aga n'ile ahụ Charles Azubike trailer na aga n'ile a interlock ahụ ndị Jurosbeg akpụrụ ya ọha normal interlock efere ebe ahụ ndị Jurosbeg akpụrụ ya these stones efere ndị Jurosbeg akpụrụ ya ndị Jurosbeg butere ife niile ebe a ọnya ka a na-eyuzu na Lagos na interlock a ka eji arụ ilo na Lagos kịta na ọnya ka eji arụ ilo niile efere alụ ma na Apple Junction ma na ebe niile ndị Jurosbeg na-akpụ interlock ahụ na-ebute the same Jurosbeg ha akpụrụ nke anyị na-eyuzu ebe a ije kpọnụ mawa na a na-akpụ omebisi ya na ịghọtago trailer na-abịa eme offload na uno na-abụghị efụrụ ịghọtago trailer na-abịa eme offload na uno niile kọntena na-abata ebe a and ọ na-esi na nke izizi wee gbagido nke ahụ adụbodori ka moto agba n'elu then what of nke grandmate kwana ịghọtago ndị bịa around grandmate makwana na trailer na-agba na nke grandmate ahụ oge ọwụna ịghọtago so ha kpụsiri ike and it has proven that no na last very well o prove go that no na last very well maintenance here do very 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 easy to maintain ịghọtago so ndị stakeholders enwegasịrị by starting from the youth wing to the PG and to every other they should adopt this apụta kịta na ka anyị uzu ilo do na nkọbe nwee maatụ ile adụ na si from St. Mary's wee lu nke Emeka Ọfọ na Oraifite kịta ile a kịta ahụ a short kilometer of road ka ọwụ ebiruo each compound unu niile du n'ile ahụ onwe I can call family to family onweghị family enweghị onye nwere ike iwepụta na 1 million even 2 million even 3 million sef onweghị family du n'ile ahụ ya ahụ ya abata na ya afụ ọwụrụgodu na onweghị ofu onye ya ewepụta na 3 million ya afụ mmadụ bụ ya ewepụta 1.5 ti ọlụ ndozi obodo ka ọwụ ewee dozie ilo tikọ ihe street light ịghọtago so karịa ihe etu a anyị na-eme ihe n'obodo ọzọ ka ezife kpata na ya eme ebe anyị ekwu ebe anyị kịta efu ndị ya mapụta chetara ọ na gọvanọ Soludo anọghị ma ọ na onye mana na nna gwa ya na this particular one a na-alụ ebe a kịta ndị street ya na-alụ street ya na-alụ landlord niile nọ n'ile akwụrụ ụgwọ ahụ tenant landlord niile nọ n'ile akwụrụ data ụgwọ ewere alụ and onye ọwụna bi na street na-agụ a mana majority of street alụrụ na-agụ a na majority of street alụrụ ebe a no mana first start ịghọtago mana around am word of it iya amano individuals contribute ego wee lụọ ya so we can still do it in our place anyị ka ya emenwu ebe anyị ọ ka o wee dị mma ka a na-eme ịghọtago eke ụtụ ahụ onye ọnwụ na-ekerie ọ expo share this video na ọgwụ na oyekwe ushia share this video na ọgwụ na oyekwe ushia ọgwụ na oyekwe ushia share this video because all the very important let them learn it ha kpọọ ndị na-alụ ilo akọstụọ ego na-eji wee lụ ile ahụ agụọ the whole compound niile do n'ile ahụ ọnụ kee ụtụ ahụ iwu ahụ na compound ya eje kewa ụtụ ha ya afụ ofu onye ma mmadụ bụa onwe compound ya abata n'ala Igbo kịta onwe family ya abata n'ala Igbo kịta ị gara ịfụnahụ ofu onye ma mmadụ bụa nwere ego ọ dịrọ possible ya afụrịrị 1 or 2 person nwere ego na family ya
onye nke ahụ onye azụ afa the family ewere ntalọkụ machakọrọ ilo niile na ntalọkụ ka a na-amazi na Lagos ọpọ na Lagos nwa ana nnu mmiri nnu ntalọkụ ka a na-amazi na Lagos seta dewezie ụfọdụ ka otu a na-eme emecha na East nwebere oge ọmabụsi ya ha werezie ntalọkụ lụbara anyị ilo it has proven to be more durable ịghọtanụ ewere ya lụọla anyị ilo baa ya adụka London ọ gwụchakwa ka ọ ha n'ọnụ ma ekwukarị ebe ahụ nkwudewelu daalụnụ